Sabiko kaya mwaka na fagio. Lord Divine Sabbath Mission. So today, annual event naga on your no kono tata. So you wake kowale o haneze ifane ebe metata. Diana Passover and the living bread. Uchata mba Israel na Egypt wekota na kafe. Aya kaina chineke onye anyị wesi na anyị ga-eme n'ọnwa mbụ n'ụbọchị nke 14 nke ọnwa ahụ a na-akpọ Ebi Bonisa. Onye ka anyị na-eme tata dịka ọ dị n'akwụkwọ Exodus chapter 12 from 1. Onye ka anyị na-eme tata. Okay. So otu eseme atata otu aka esemekwa all over the world like mana Israel tata but yes otu aka eseme mana Israel mana ebe dị iche iche a na-ekpere Chineke kasi ndị na-edebe ụbọchị isi nke ụbọchị nke Ịsa ndebie otu aka basi ebe ụwa niile gbapụ mana Israel otu aka eseme ya. Okay. So keta yabo event na ga on kedu the process kedu ka eseme ya ka ụbọchị ọ na-ebido ka ụbọchị ọ na-ebe ọ malitere tata na elekere 3 nke itinye na abalị ka ọ nyere anyị iwu si na anyị ga-egbu anụ ngabiga anyị gburu anụ ngabiga na elekere 3 nke etiti ihe na anyasị anyị gburu ya. Ọ malitere tata ọ bụrụ na anyị emegide ya ọ nyere anyị iwu n'akwụkwọ ọpụpụ 12 etu anyị ga-esi eme ya. Ọ bụrụ na anyị emegide ya mgbede echi niile mechie for one day anyị echeta ngabiga anyị agbazie n'ememe aja ekekọ living bread for abalị asaa omedelu abalị asaa ka anyị ka nọgụ mma nke ngabiga one day. Okay. So ya bụ event ekwutere okwu gbasara ndị na-edebe ụbọchị Saturday as Sabbath day holy nyawa bụ ụbọchị a na-edebe as holy otu o si dị. This is should be classified as Judaism or Judaism. So since Judaism, and when somebody sue federal government and INEC to court about what was Saturdays, they can be answer kalapo ndena worship on that day. Kahamwe ike ije worships on that day. Ko alena affect the exams and elections so that obose election kahaso kwadi available for election. Ko ale bolu odaba no obose afaje worship mana obese yabu case and the person should be coming from I think 7th Adventist but obese ebebu ya na yabi ibe ikedo ki iswefu that verdict na kawana among wepo election and exams on Saturday since no oboso no neji ekene Chineke ona akpata n'obodo abụ Nigeria ọgasị ndị Igbo adịrọ mma achọrọkwa ịdị mma maka na fajiri okwu ọnụ Chineke ọ nyere anyị iwu na the 10 commandments na iwu nke nọ n'ime ya ọsị cheta ụbọchị izu gị bie nsọ
anụ ọdụ niile mmadụ ga-abịa ụbọchị isi ike doo onye nsọ maka na o kesịrị ụwa ụbọchị isii ruo n'ụbọchị nke asaa zuru ike tụrụ ndụ sị n'ụwa ozu ọbụla nke a ga-eji n'ime ya onye ka anyị na-ezu ije na Aịzaya 8:13 ọ sị na onye ọbụla na anụ ọdụ niile bụ mmadụ ga-abụ ụbọchị isi ike n'ụwa ozu ọbụla a ga-eje na ama nke okwu ibi n'ikwu okwu nke aka Sabbath na ama mmiri ije na Aịzaya 66 ọ sị na site n'ụbọchị izu ike n'ụbọchị izu ike ọzọ na anụ ọdụ ndị mmadụ ga-adụkwa isi ala n'elu ka Jehova sịrị nke a bụ okwu ọnụ ya mana ndị mmadụ rapụrụ ya na-eje ozi dị iche iche onye kpatara igwe Chineke jiri ọkụ n'ebe mmadụ nọ maka idebere okwu ọnụ Chineke ruo na-etinye agbamakwụkwọ ma agbamnkwụ ihe niile on Saturday ọ dị against the will of God which is very bad ọ bụ na mmadụ chigharị ebe the fourth commandment iwu nke ịnọ ọ bụ Chineke ụbọchị isii ike ihe niile wee kesaa ụbọchị nke asaa gozie ya doo ya nsọ si na ọ bụ a great day ike ụbọchị mbụ were ụbọchị nke isii nwere ụbọchị ọ gọziri nwere ụbọchị o do nsọ mana ọ datụ ụbọchị nke asaa igosi na onye si a special day gosi ya doo ya nsọ gosi na anụ ọrụ dị mmadụ gaa ọkwa ka ọ dịrị mmadụ mma ka mmadụ wee zuru ike dịka Chineke zuru ike mana mmadụ jụrụ ajụ napụta ndị Igbo enwere ezumike onye na-agbago bụ na-agbada maka na ha chọrọ izu ike dịka Chineke zuru so na ekpegburu Chukwu mana Chineke mgbe a kara aka dị mma oge mere onwe ya afọ mee ka eziokwu chi ya maka na ekpuru eziokwu ute n'obodo a nsogbu wee dị. Then most people ndị na-ada worship on Sundays say na one of the reasons faji wede bịa on Sunday bụ na Christ rose on that Sunday. And since Christ rose on Sunday, being the Son of God, na ha ga-ewelụzụkwazị ụbọchị ya now to honor Christ. Ikwete na this school of thought. Onwere oge Christ ji esi anyị, I remember the day o bilite n'ọnwụ as a holy day. Onwere oge Christ gwara anyị. Okay. Maka na this is Bible. Ọ bụrụ na onye ọbụla ji Bible. Eje na Ezekiel 22:26, ọ sị na ndị nchụaja emega iwu efe ike, uche so onye ọbụla na-ekpere Chineke bụ ụkọchukwu emega iwu Chineke ife ike. Na fa kpọrọ oke na ihe dị nsọ na ihe na-akọ nsọ. Na ha tụnarịrị mmadụ ụbọchị izu ike. This is the Sabbath day. So the first day of the week, nwere oge onye ga-keep the first day. Come on, see on this last day, seventh day, you ga-keep going. So onye ọbụla na-edebe the first day, na-eje soro ndị Rome. Chi ndị Rome ka ọ na-efe ụbọchị mbụ. Ọ bụrụ chi ụbọchị izu. Ọ bụrụ Jehova bụ Chineke ndị agha. Kedu meseji nwezi for ndị Nigeria tata bụ Passover? Kedu meseji na-enye Nigeria? Meseji m nwere ịgwa ndị Igbo niile general n'obodo bụ Nigeria. Ọ ndị Igbo ji onwe ọ bụrụ na ọ bụrụ ndị Igbo ji onwe the Passover ga-ewetara obodo na Nigeria aga n'iru mbunye elu ọtụ ihe ọnwa dị iche iche ma ọ bụ na ha ekipụ ya celebrate ya dịka Chineke ma ọ bụ na ha esonyela anyị dịka Josiah mere ya oge nke Josiah ọ bụ ebunu 30,000 ka o ji wee chụpụ Chineke aja ngabiga Chineke wee gọzie ya wee mee ka ọ baa ụba gbakasịa ụba so ọ bụrụ na Nigeria ọkachasị ndị Igbo niile ga-eme ya Chineke ga-eme ka ife ndụ aga n'iru amara dị n'obodo bụ Nigeria and ihe niile alile elu eme ka ndị ada maka na okwu ọnụ Chineke ka dị n'ihi na onye mere okwu ọnụ nne ya ihere aka ga-eme ya ga-adozi lotekwala ya afa gị ọzọ sa thank you so much for speaking with us. Thank you so much for speaking with us. Sir, please, let's get to meet your name, sir. I am Elder Augustine Mbato. Okay. So, Elder, you worship at where, sir? I worship here, Lord Divine Sabbath Mission. Okay. So, please, can you tell us the reason why you people are gathered here today, sir? Oh, we are here for the purpose, as I told you. For the purpose we are celebrating the feast of Passover. Okay. The day made to remember that Israelites left Egypt. Okay. Their country. Okay. So freedom. Okay. So, as the elder, what roles do you have for the church, sir? Pardon? What roles are you? What are your roles in this church today? Well, if we hear about the elders in the Bible, we hear about the elders in the Bible when they gathered. The elders were sitting with the God when they gathered there, when they were ready to go move. The 7 elders. Is that yes? Yeah. You heard about it? Yeah, I know. You read about it? Yes, sir. This is exactly what we do. Okay. We have the church. Okay.
the church don't depend on us, but we give idea. I mean, we suggest, we sort of the wealth of experience. Welfare of the church. Of the church. Yeah. Okay. So today being the Passover, what message do you have for Nigerians? What are you going to tell them? Nigerians are responsible for what they are suffering today because they deny the law of God. They jumped into various gods, into various obediences, to unlawful things, and that's why we are suffering. Like my boss has said, why do we celebrate the day God says, this is the day I have for myself, for you human being, to worship me. God has 7 days for his work. He gave 6 days to away. He has only 1 day, which he said, this 1 day is for me. For my sake, this 1 day, nobody should enter it. It is for you to come and worship me and serve me. But man says no. That is why we are in our trouble today. So that's the only message. So anybody who has ear, let him hear. If you don't hear, okay, let's remain there. But one day, God will prove that he's the living God. Okay. Now, in the issue of election and exams on Saturdays, how do you think it is affecting the people who worship with you on Saturdays as well? That is the fault of the government. Okay. Government has taken upon themselves because they say no, they say yes, to flout the law of God. What is exam? What is exam? If God says you will die today, will you say, oh, because you are taking the exam, I will not kill you? He will kill you. If you are the son of the principal of the school, he will kill you first because your father perhaps he's contributed more to the death of the law of God. So God has has nothing to do with the exam of government of the. That's easy. God's law is God's law, and nobody can change it. If you know that you are the governor of this country, and you say, oh, so all the Bibles will be burnt. Do you think they will be burnt? They will be burnt because of your other, but you are going to suffer. Nobody does that. God says no. It is no and remains no forever. Okay, thank you so much, sir. I am grateful. Thank you so much. Your visit today will go a long way. Thank you so much. Long way to educate Nigerians. Yeah. The whole world. The whole world. Because they are swimming in ignorance. Yeah. Ignorance in the sense that they forgot the word of the Bible and they pray their own word. It doesn't help anybody. That is why we are so like my boss has said, if we change today to listen to the word of God, oh, Nigeria will be a loving country, will be a living country, will be a country worthy of living in. Yeah. Thank you very much. Thank you so much, sir. Thank you so much, sir. Yes, come on, South Africa and China, India.
hapụzie maka ihe ọkụ ị ga-enweta akara sayensị ka a na-eje ndị tozu ịgbara okwuche ma ọ ịbara ihe na klaasị ga-eso wee chi ya